Igbo Class World, anyị ekene unu, anyị ekene, anyị ekene Igbo Class World. Dijeni, daalụ na unu emeela. Anyị emesigo, ewo, anyị emesigo, anyị emesigo, ewo, anyị emesigo. Anyị bụ ndị Igbo, ndị na-eme ịnyanga. Anyị emesigo. Anyị bụ ndị Igbo, ndị na-ekpa nganga. Anyị emesigo. Kwee na-egwu a, anyị emesigo, ewo, anyị anabago. Anyị emesigo, ewo, anyị anabago. Anyị bụ ndị Igbo, ndị na-akpa nganga. Anyị anabago. Anyị bụ ndị Igbo, ndị na-akpa nganga. Anyị emesigo. Ndị Igbo be anyị, anyị ekene unu. Igbo Class World, anyị emesigokwa nke taa. Anyị amụgo akwụkwọ na Zoom. Ekene dịrị ndị nkụzi, ndị bịa kụziri anyị akwụkwọ. Anyị agbasago akwụkwọ, anyị agbasago akwụkwọ. Ekene dịrị ndị nkụzi kụziere anyị akwụkwọ. Ekene dịrị ndị nkụzi kụziere anyị akwụkwọ. Anyị ekene ndị nkụzi kụziela anyị akwụkwọ taa na Zoom. Tata bụ 24th of July 2021. Fa bịali n'uju, fa sikwa na mba dị iche iche. Fa si na US, fa si na Australia, fa si na Asia, fa sikwa n'obodo anyị bụ Biafra land. Ụfọdụ sikwazi na Lagos, Nigeria. Fa ncha batacha na Zoom, fa gbakọrọ agbakọ, fa zalụ ka eze azụ. Obi dịkwazi anyị ọcha, dịkwazịa ndị ụmụ akwụkwọ ma nne na nna fa. Ekene dịkwazialị ndị nne na nna lụrụ alụfụ ụka mali na asụsụ anyị dị mkpa, lụọ alụfụ ụka, kpọta ụmụ fa, kwụrụ fa n'azụ chinchin, malụ na ọ bụrụ na anyị enwetara Igbo anyị na-achọ, na anyị anago n'iyi, na anyị abụgola agbụrụ furu efu. Ekene dịrị ndị nne na nna ghọta anyị, kpọta ụmụ fa. Anyị kenekwe ndị nkụzi anyị, Oriakụ Amụ, Oriakụ Ọmịiko, Oriakụ Okoro, Ndede Chika, anyị na-ekene unu. Nze Ifeanyị, anyị na-ekene unu. Nze Samson, Nze Chukwuma, anyị na-ekene unu. Maazị Love Family, anyị ekene unu. Unu niile, ndị niile chịkọtara aka wee bịa wee kwado, ma ndị nhazi, anyị na-ekene unu, maka na unu achọrọ ka Igbo anyị mara afọ na ana ka ọ nọrọ. Ịma na ihe nwa afọ na ana ịda ikunyikwe, ọ bụrụ na ị mara afọ na ana ịnọrọ mba, ihe dị mkpa bụ ka ịdala ikunyikwere. Asụsụ anyị adago nwa afọ na ala, mana anyị chọọ ikunyitekwu ya. Anyị nwa bụ Igbo Class World, anyị apụtago. Ọ bụrụ sọ ịkụziri ụmụ anyị Igbo ka anyị na-alụ, anyị na-alụ ihe dị iche iche. Anyị na-alụ ọdịmma ndị Igbo. Anyị nọkwa onye agha na nwanne, anyị nọkwa ọnụrụ ube nwanne agba n'ọsọ. Anyị na-alụkwazi Igbo Language Police, maka ndị Igbo amara asụ Igbo, ndị na-abụ afụ ndị Igbo ibe fefe asụba oyibo. Anyị na-ejide ndị dị ona, nwụchikọ fa, kwalụfe ike, kwanye na nsị Awụsa, jebu fegaba ugwu Awụsa, maka onye Igbo amara asụ Igbo, ọ bụrụ onye Igbo ma ncha ma ncha, ma ọlị ma ọlị. Maka ịbụrụ onye Igbo, ị kwesịrị ịsụ Igbo, dee Igbo, ị kwesịrị inwe afọ Igbo. Anyị ewubego ndị uwe ojii ga na-ejide onye ọbụla bụ onye Igbo fụ onye Igbo ibi esuba oyibo. Anyị ga-ejide, anyị ama nnekwa anya n'iru. Anyị na-agbalụ unu ama ka unu matakwa, maka ka unu ghara ibe mmakwala, maka na anyị kwuche ekwu, anyị mebe eme. Anyị bụ a na-ekwu ekwu, a na-eme eme. Ya bụ, anyị apụtago. Igbo Class apụtago. Echi enwekwazi na ọmụmụ akwụkwọ. Ịchọọ ka ụmụ gị bịa n'Igbo Class gụọ akwụkwọ, deela anyị edemede n'ekwentị anyị nọ na Facebook a, maọbụ idenye na Facebook Messenger, isi na ịchọ ka ụmụ gị gụọ akwụkwọ. Ịbịa ide ihe ịchọ. Ịchọrọ ịkwado anyị, ịchọrọ ịkwado solu na-akwalite asụsụ na omenala Igbo na-agbazi, ịchọrọ ịsponsor anyị, ịchọrọ ka amụọ Igbo Language Police with Phone, ma data, ma mobile data, ma power bank anyị nwere. Fa ọkankụ Igbo Language Police na ana anyị Igbo Land, anyị ewubechegofe. Anyị na-asị ụlọ akwụkwọ ndị ada akụzi Igbo, anyị ga-akpụpụfa n'ụlọ ikpe, gbaa akwụkwọ, mechie ụlọ akwụkwọ ahụ. Maka gịnị? Ndị ihe Igbo na-amasị echu ụlọ apụtachago. Ọ bụrụ na ihe Igbo na-amasị gị, echu gị ụla, ịchọ ka Igbo nọ n'ụlọ ọnwụ kunikwa na ihe na-eme Igbo, asụsụ Igbo ma omenala adịrọ gị mma na iso akwalite, kpọtụrụ anyị, deelu anyị edemede si na ịchọ ikwuo nke ị chọrọ ime. Ọ bụrụ na ịchọ ka nwa gị gụọ akwụkwọ, ma agbata obi gị, ma nwa nwa gị, ma ọ bụ ndị relation gị gụọ akwụkwọ, ide ide ihe ịchọ ka anyị meelu gị. Ịbịa na si anyị ihe lụọ ha, anyị pụọ. Mba, anyị achọrọ ya. Ịbịakwasị anyị ihe lụọ ha, anyị pụọ. Anyị ama ntụpụkwalụ gị ọnụ. Ya bụ, iwe ga-adị n'ọkụ. Ọ bụrụ na idebugo ma anyị azara gị, dekwa ọzọ, maka na ndị na-ede akwụkwọ karị. Ee, ide ụda ka ọ gbadaa ma anyị afụzina ya. Biko, iwe ga-adị n'ọkụ, dekwela anyị nye ọzọ. Anyị na-ekene unu nke ukwuu, bụrụ ekene na-ebunye unu n'ụba. Ihe a bụ voluntary organization. Ya bụ, nke ịma iji eke, nke ọbụla ịma iji aka, nke ọbụla talent ịmaala, pụta si na nne nke ị ga-eso kwado. Ịma ede ede, ịma asụ asụ, ịma eme video editing, ịma eme nkụzi, ịma ede ede, nke ọbụla ịma eme, ịma ama mbem, ịma enye n'ụzọ Igbo, nke ọbụla ịma emepụta, si anyị na nke ị ga-emenwu, inyebe aka kwadobe. Ọ bụrụ nkwado ị na-akwado, ọ bụrụ ego ka iji idonate-iela anyị ka anyị wee na-aga n'iru, welie na-enye ndị wepụtara obi fe. Ndị nkụzi abicha, professor nweta masters ma degree, wepụta obi fa si ka fa bịa mee ka asụsụ Igbo kwanyite elu. Ndị a wepụtara oge fa, fa gụchara ya na mahadum, wepụta oge fa na-atụ research, eme ma lesson plan ma note, bịakwa na Zoom na consume data fa. Biko, na unu eneghị n'anya, unu asị na mba, kedu ihe ndị a na-eme? Anyị na-eme ọdịmma onye ọbụla. Ụfọdụ anyị na-abịakwa eme ọdịmma dị iche iche. Ihe onye ma ọ kụziri nwanne ya, nke dị gị n'ụbụrụ ịkụzie ya, ka anyị na-asị unu pụta kwado anyị, kwadosie anyị ike chimchim. Unu apụkwa na unu agba n'ọsọ, ọnụrụ ube nwanne agba n'ọsọ. Ihe a bụ ọdịmma onye ọbụla. Ndewonu. Bịa na akwụkwọ echi. Ọ bụrụ na ị mụrụ ụmụaka pamarụ asụ Igbo, ọ na-ewute gị na fa na-akpafu, Igbo class ga-emefa fa akpaganata doo iru n'ụlọ, maka fa mara asụ Igbo, fa dolu iru n'ọfịa. Ndị ọcha ka ị na-amụrụ nwa, ịmara ndị ọcha ịmụchago nwa nya atụrụ mụrụ ebune bụ aka nwa, maka ụna nka ụna nka fa ncha akpafuo, fa ama mkpa agwa ka ndị be anyị. Ọ bụrụ na anyị na-akụziche ma nri ndị be anyị ma ejiji anyị na Zoom a, anyị na-egosichefa ejirimara anyị, ka ị ya asị ifu onye Igbo ibe gị mara ya, ma ọ bụgodi na okwuru okwu, ifu ya nnọọ, physical appearance, ịmara onye Igbo ibe gị. Ọ ụmụ ihe anyị na-akụziche efa, ma nri ma ndị be anyị a na-abụ fasichaa akpụ, sichaa mgbaduga, ma ofe onugbu, ma ihe ya na di eje welie na-eli, meelu ụmụ fa Indomie. Unu ya akwụsị ya. Unu chọọ ilie Indomie, unu niile libie. Unu nọkọta, unu jee na-esiri ụmụazị Indomie, mee mgbaduga, mee akpụ, bulu na-eri. Gị na di gị a na-asụ Igbo, ị na-asụrụ ụmụaka oyibo. Ifuru na o nwee ka ọ dị, iji aka gị akpafu ụmụ gị. Ifuru ya imelie na amara ama, ịmara na ọ bụrụ na ịma ịma mme kịta ihe etinye aka n'obi si mmakwara. Ihe ị ga-eme bụ bịabanụ n'Igbo class ka a gbazie unu olu. Ndewonu. Chukwu gọzie onye ọbụla. Ka emesịa, ka ọ dị na mgbe ọzọ. Igbo class, lụsi bọọlụ ike. Ndị Igbo enweta akụkọ asụsụ ha. Ka anyị lụsi bọọlụ ike. Ndị Igbo enweta akụkọ ọdịnala ha. Ka anyị lụsi bọọlụ ike. Ndị Igbo enweta akụkọ asụsụ ha. Ka anyị lụsi bọọlụ ike. Ndị Igbo enweta akụkọ ọdịnala ha o. Igbo class, lụsi bọọlụ ike. Ndị Igbo enweta akụkọ asụsụ ha back. Ka anyị lụsi bọọlụ ike. Ndị Igbo enweta akụkọ ọdịnala ha o. Ka anyị lụsi bọọlụ ike. Ndị Igbo enweta akụkọ asụsụ ha o. Ka anyị lụsi bọọlụ ike, ndị Igbo enweta agụkwa ọdịnala ha o. Igbo Class, lụsi bọọlụ ike, ndị Igbo enwere egokwa onwe ha o. Ka anyị lụsi bọọlụ ike, ndị Igbo enwere egokwa onwe ha o. Ka anyị lụsi bọọlụ ike, ndị Igbo enwere egokwa onwe ha o. Ka anyị lụsi bọọlụ ike, ndị Igbo enwere egokwa ọdịnala ha o. Anyị nwe mmeri, anyị nwe mmeri o. Anyị nwe mmeri, ala anyị emeriela o. Anyị nwe mmeri, ala anyị nwe mmeri. Heo, anyị emeriela, ala anyị emeriela o. Anyị emeriela, ala anyị emeriela. Anyị emeriela, ala anyị nwe mmeri. Anyị nwe mmeri, anyị nwe mmeri, anyị nwe mmeri, ala anyị emeriela. Ndewonu. Ka ọ dị na echi, anyị ga-apụtakwa echi. Ndewo, Chukwu gọzie unu. Ka emesịanụ.